ebe onye ọ na-eme okwukwu nọ. Ọ bụrụ na ilezi anya ofuma ị ga-ahụ na onye ọ na-eme omume nọkwa ebe ahụ, maka na ọ bụ ebe omehurochi nọ ka okwuhurochi na-anọ. Ya ka nwa ọ na-eme omume ji ebe obube maka na agwara m gị agwa ka nna ji apịa nwa ụtalị. Ntị adịkwa Arinze ka nna ya na-abakarị mba na-apịa ihe maka ụmụ ruru nje ọ na-eme. Ịma na ọ bụ nwa nna ya hụrụ n'anya ka ọ na-abara mba, mana Arinze na-ahụtasị ụmụ iriri agwa ahụ na ọ bụ okorobịa ka nyanwa na-eto. Ịma na nnụnụ niile nwere otu ụdị nku n'ebe n'otu osisi. Arinze apụrụ ọchịta ọwụwa ọjọọ ndị ọdịka ọ dị. Ịma na ọdịka ọ dị kpọsa ọdịka ọ dị egoro ọwe ha gbanwee gọzie aka ntụtụ ha pụọ hụ onye tọrọ ọgbatumtum ọhụrụ, ma ha ebughị ya n'anya ọgbatumtum, ha kwapụrụ ya n'ara anya ọgbatumtum. Ndị obodo na-arụ ha aka ọjọọ nyala ndị otu ha na-adị n'igwe were ọgbatumtum mere konvoi ha gbafee onye ji ego ejisie ya ike, onye ji ekwentị afọ ịnya n'akpa maka na ejiri na-agwa ọjọọ mara ha. Ndị ọnụ nyere okwu asị ụmụ ọjọọ na-agbafeela ọgbatumtum egoro ọhụrụ banye n'aka ha n'otu ọnwa ọ ghasaa. Asị gị na ọgbatumtum ahụ dị ihe ị gaghị ekwe maka na ọ bụghị ha nwe ha anaghị eze pọthol, ha hụ ebe bọmpụ nọ ha anaghị eji waya aga ihe ga-anụ kwum agbaka esuru enya gahiere ọzọ. O nweghị ihe ha na-arụ aka siri ha ike mana ha na-agbanwe ọgbatumtum. O wee ruo otu ụbọchị ihe ahụ na-akụrụ ha ekwe amalite kwụsịwere ha ekwe ike. Ịma na ọ na-agba ọnwụ ga-egbu nwa nkịta ọ naghị anụzi isi nsị. Nwa mmụọ ndị mmụọ chọrọ ịta isi ya iku na ahụ agaghị anapụta ya. Ha ekulie gawa ohi n'ushi na be mmadụ, ha ga-abụo plasma họsịrị ihe dị ha mkpa ma ndị ha bịara be ha afọ ala ha ezucha na achọzi ịla. Ha ele anya hụ nwa obere agbọbịa ka na-akpọpụta ara ọnụ ara ya egbudo na shimi oyi. Arinze ejiteli onwe ya, ọ sị na ọ bụ na onye osi anya bụ nsị ghara ka pịa ọnụ na ọ ga-abụ otoro. Etu a ka ya na onye otu ya si wee dakpo nwa agbọghọ a dina ya n'ike, mana ha amaghị na ụkwụ na-aga wamwam na anya na-aga wamwam na-ahụkwa ya. Arinze amaghị na nwa agbọghọbịa ma ya ofuma. Ha emechaala aga were ndị uwe ojii gajide Arinze na otu onye nke ọzọ. Mgbe ndị otu ya nụrụ ihe na-eme onye ọbụla atara ọsọ, ọ bụrụzi sọ mmadụ abụọ ka ejide ha tụkpuo n'ụlọ mkpọrọ. Ụbọchị a ga-akpọga ha n'ụlọ ikpe ha ikpe, Arinze nọ na-ekpe ekpere n'obi ya. Ekpere ya bụ ka a hapụ ịma ya ikpe ọnwụ ma ọ bụ ziga ya n'ụlọ nga. Ọ sị na Chukwu mere ya ebere napụta ya na ya ga-echegharị, na ya ga-ajụ ihe ọjọọ niile, na ya ga na-anọ n'onwe ya, ya ga-enwezi ọyị. Mana emesịrị kpee ha ikpe were ma ha. Onye ọkaikpe sị na ha ga-aga nga afọ 60 na ọnwa 9 nke bụ 60 years and 9 months. Arinze ebe gwazie ma ọ bụ na ọ dị afọ 20 tinyere ya afọ 60 na ọnwa 9, ọ ga na-eji afọ 19, ya bụ wasted 90 years. Gee m ntị, ọ na-abụ asị nwata jiri nwayọọ riwe nchịkọ ọjụma ma ọkpụkpọ ya pụdị mee gịnị. Ihe o ji jụma ma ọkpụkpọ ya pụdị mee gịnị bụ na ọ ma na ọkpụkpọ nchịkọ na-agbagbu mmadụ, mana ekwughị ekwu gburu okenye, ekwu anụ na gburu nwata, ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Mana mgbe ekwuwezi anụghị eberezi isi ya na ntị awere. Nka dịkwa nọ na ntị a. Nna Arinze gwara ya agwa na ihe okenye nọ n'ala wee hụ na ya bụ nwata rịbụrụgide n'elu ọjị na ọ gaghị ahụ ya. Arinze asị na ihe okenye nọ n'ala wee hụ nwere ike bụrụ nọnsens. Nwa asị were nwayọ na ọ bụghị ọka ihe nracha si amị. O wee gaa ka ọ hụchata mgbe were tọnya bụ enwe n'isi. Ọdụ mmadụ dụrụ nwa ya akakwa abara ya uru. Rie ọdụ dụkwa onwe gị ọdụ maka na taa ka bụkwa gboo. Ntị adịkwa ya gazie.